Ijabia. Gini na kuma ko yana ka. Me ti phone ga ko na gini. Ijabia go to. Asi me ti phone gi. Chere omu akila ya na agwa okwu. Imani kwesi no under me. Mana ga ba inwe do under. Chineke I know the same level. Inwe do under. Gino ya no the same level. Mana ga abo. Ine ri nshi nwura anwu. Lego na ekwu okwu. As in onye nke dịka bin se jogirisha na agwa okwu. Maka mụ na gị na-erikọ anụkọtụ ebe ọ. Ayi gan ihe ovro nke gị no ovro nke babi. Inwe respect. Chere ọ dịghị ka na after job na nwe ebe ọzọ mụ na dọk na meet. Gị na dọk na anụkọ. Ọ gbasaghị gị. Ọ tiri. Gị na dọk na anụkọ. No, look at. Gị ka gị na dọk na anụkọ. Dọk ahụ dị onye ka mụ ori ọkọ. No, go on your thing. You must be here. Good afternoon. Because I brought me miss Rogo, I try maybe a miss Rogo, Jima. Awesome. Or not. You very making. Oh, no, Lawa. Lenke one out. I think you are one. I am going to talk. I lenke one around. On you saw uniform, small ano. Chero, I'm going to buy ganon and buy ganon. Because they are Lawa. I'll say Labu, no one I know the tar. On actually on a cousin. I sing you Lawa. So where will I? Shoot, got you got this at you. Shoot, sing Lawa. Shoot. More foggy. You don't know attack. Eliza. Audio. Okay, you don't know the other man. Ah, Mechipon, you do what I want like a better. It's a good dog, Canonical. In our bottle, Tony who dog. Call again. Hey, it's dog, Canonical. What on you dog? Surapa Niru. Elling had dog. Elling had dog come again. Elling had the attractive, but I love more dog. Hey, I will near up one, them. Go on, I'll tie the guinea. Oh, you walk at that top of making ready. You work hard, the leg guy. Yeah, oh, your mother. Come on, Anna. Hey, sugar the cake and Madame Camparake when you're near Marake. Oh, Igbo. What the Igbo? Makebu, Nelubuna, long in a jawre me. We wasn't Jemmy, we were at that party. Anything here. I'll form me put you to look again. You man can't for the book when I get an oil and there is not there. The good young cow. Choka gini ya po. Oh, adem. Ngwa. Sophia. Matutunan. Hello. Hello, my sister. Ana doma doni me Maroko. Ogu. Mama na ge wote m na nke Dọkịta Amos. Mana ngụchakwa ya ọ na-emekwa m otu o si m ọ na-emesi m ike. Okay. Kekwanụ mgbe na-abata. Okay. Maka ọdụ mgbe bata. Oh, nne, Cynthia. Ọ dị mma nne. I ga na-elezi n'anya gị. Oh. Gbado anya o.
madam chọrọ m ego m agbaba. Enu nke ahụ ga-awa emeka ndị a were ego. O mana nye ọhụrụ awụrụ ihe Emecha ga-abịa. ọkwa maka gụ nwa. Emecha ga-abịa. Ihe a sị na-eme gị, mmakwa. Ma nọrọ ya, oje nata m ọgwụ na nke Dọkịta Amos. Dọkịta Amos. Anya na-etiriti. Dọkịta Amos. Nke si obodo Igbo bata nke gụrụ medicine na surgery. Enwegokwa nkịta. Ọgụgụ mana ọ bụrụ ihe dị iche ọ ka na-emesi m ike. Ok, ngwanụ ka m baa n'ime ka m gaa yigharị akwa pụta. O, ka anyị mara ka a ga-esi mee ya. Ndo nna. Ndo. Biko, emekigote m Lokozed ka m ṅụọ, ike na-agwụ m. A ma etinyenu mmadụ. Ụmụazị ndị onwekwa ndị nọ n'ụlọ. N'ọkwa m. Nne m onye sịgarala ndụ ya nwụkwa lekwa ndụ rarawa. Dọkịta. Mmi, waka atọgbuola onwe. Asị gị Waka a na-atọ ụtọ ka ndị mmadụ ga-awa ha bịa n'ụlọ ọgwụ te ha arahụ nwụọ. Akpọ ha adịghị etete. ha na-egbe Gbagbuole ha. ọsọbụla nwụrụ awọ mmiri mefelie. Gị felie ka nwa ipere. Eji m Chineke. Nwa eresa nne m. Gị fee ka mbara. Abi! Mgbe m sịgo ele enyi gị nwaanyị Eliza lekwa temre. Ya nọ night. Ya nọ night. Ya sọ mba. Anwụ ọtakwara ya. Kelele anụ ọzọ ka anwụ kpọọ ya igirigiri n'ahụ. Ọnụ ọzọ ka ya na anwụrụ ahụ ma. Ya gara sọkwakwa m ka wig lawa. Ụda akwụla ya. Agwara m Eliza si emekwa ezumara na mụ na dọkịta mgbe ha na-eme n'azụ ya che na wasị no evidence na ihe adịghị. Ọ chọpụtakwara ọnụ ụlọ ọgwụ mara mma ụwa bụ ụwa asaa agụmawụ nọọsụ ka ị wụọ ya. Mụ na onwe m kama ka oyibo erughị m aka m wụọ dibịa eziokwu ka m kpọlawa afa ha ncha Dr. Andrea. Nwa aka etọgbuola onwe ketọra dọkụ oke ka a na-akpọ mgbedu. ke wo maglori ọwụdị ndoni ke maglori mba ndoli uke naanị narị oke ogologo nwa ya mere ke kwanye ndoli mba sorry maglori wo ke ndoli nwoke na-anụ bebegeti wo m kwa abaghị ya na mmiri ma na-ewu ya aba ya mmiri 2 day ege n'ọkụ dibe nne m rie na ama ego wada ata ego na alizi mgbe na-arụcha n'ụlọ ọgwụ na gị yi wada mmadụ m fọrọ aga m elekọta gote m na-asị onye gara n'ụlọ ọgwụ m ihere ote kpọrọla ụwa onye ka ụwa onwekwuru ihure n'anya nwụrụ onye mụrụ ọgụ na mmụọ ọgụ lele gị anya otinyerela nwa m ntafu ogo lawara onwe m mana ịhụ na ịbakwala na m uru ọgwụkwanụ maka anyị dịga na-akparịkwanụ m otu mmike na ke sikara onye abụkọ imere eke kọwa ebe otilie jikọ nwa ya ofe osi aga eze diwe gịrịchi ugba gị ịma ma ọja unu ga ngwa akpụsara m blọk adị ka m hụrụ gị na Eliza kpọrọ eshie kpọta ote shere ka m ga-ada akpọrọ si nnọcha ote dọk n'aha Chineke ọgwụgwọ m here nshi ahụ eziokwu ka m gwara onye ehere ọ wụ Eliza nye Eliza na-ehe eshi mbụ ka m nọ n'ụlọ ọgwụ nye na m ude ka m ga-ewu n'ebe anyị hụ ụmụ ga nwa
mgbajewe si ka m ganye na-ewu aka ngere Eliza piguru were eze jakasha ehe shi amụ si ka nwa n'ọkụ masị na onye ga-asị ọmụmụ ndị ahịa anyị ohege na ahịa n'ọkụ na-eme ka mmadụ m ga metibụrụ ihe ada aga eshi mama Eliza shi gị kọnshi in fact Eliza na-eshi nshi na-eshi ihe niile na-eshi tututu ibi ebe always ga nwere eleghị a na-akpa eze ala ka eze anyị wa ebe niile eshi tọ ọwụkwa m nyụrụ o Eliza na-ehe nshi niile hi na-ahụ n'azụ ebe ọkwa ihe gị ya ga-abịa ọnụ ọgaga mpochi na ya dị ya bịa n'ụlọ ọrụ ya na-ehesacha nshi ka ama m oji eme fertilizer amaghị m apụtala akọwa akụkọ si ọnụ chi ga-eji chi ga-abụ hụnụ na-anya lekwe na esonye ma ihe ọnụ pụtara ụwa ụmụazị Igbo nọ nga dị ha eheshi nwa unu bịa n'ụlọ ọgwụ nga amụshi onye mmụọ ya hụtọwa kpọ blọkụ hụtọ Doc, point of correction eleme ihe Eliza na-ehe ọwụhụ m nọ ana m esi ehe nshi bifo m abịa m ọrụ ehere m nshi na ya dị m pụtama adị m hygiene eziokwu ka m gwara gị Doc ihe a erighị lekwe gabegeti lekwe suya lekwe mmanya lekwe mmiri ekele dịrị Chineke na chiejere alagaghị m n'abalị anyị rime n'urime na nweta oshi anyị n'ahụ pịam anyị gbaba n'ime ụlọ n'ọkụ mee n'ọkụ gbapụta pịam mee n'ọkụ suri ya adị nsoro anyị mechaa ya were ọga hie n'ọnụ nwunye gama Eliza sef agama na onwe ihe gara anyị eziokwu ka m gwara ya otu nsi gbago otu osiri m anyị mee n'ọkụ bifo mmadụ achọpụta ya arụ ọga mụ na gị anyị ba ịga n'ime ụlọ rie ozo gị n'ọkụ egbe eluigwe gbagbuo okwe gị n'ọkụ gafukwe n'ọkụ wara na-agbago maka na mụ na gị ọnaga n'otu hospital ya m rụzie emetu gị ele otu ị ga-adị n'okpuru m nwanza ele otu ị ga-adị n'okpuru m ka asị ka m na-eri adị m eri nri nshi nkata nyere Doc hapụ ihe ị na-akọ asị gị hapụ ihe ị na-akọ ihuru hapụ otu ị ga-arị n'elu m atasi ikpuru isi obodo oyibo lọta nna ada ata ime otu chere n'ugbu ụmụ nwaanyị na-anụzi n'elu ụmụ nwoke na-anụ n'elu mme gị ihu nshe gị mbọ gị mme gị gị echefu aha nna gị akpọ eloda aha nna gị akpọ gị na-aga ka ọgwụ gị ka akpọ gị eziokwu mmecha gị ihu ndị gbara agba ife ile na ọdịrị mma ị na-agba ọsọ tụọ ebe nnu mma gị ga-amata ihe nne ji aza nọọsụ n'ọkụ ịma ejekwala ebe ndị mụ na ha mekọrọ ọgwọtụkọ abụọ elode Gilbert nwa Demion o mechara were flag Nigeria like this chilele m n'elu si na m na-agbalị edi nwa mbụ ọgụ ya sị oho onweghịrị ka m elenu ka nne kọhara ibie ọwụnụ nke nwere ka eleg toro ogologo ri oje elude ahụ ahụ nke a sị na ara gbagịa elekwa na ọsọwu aiki echefukwala m aha nne ahụ onweghị aha nne ya matara in fact o richara like this kpam n'aka si na ahụ dike ka ọwụnụ nwoke ị ga-ama nke na-eso ndị onyonyo eme ihe nkiri na-ebu kamera ka ọkpa ya kamera amamihe ha na-akpa ndị na-eme ya onyonyo ọ sị na ahịa wu ị ga-ama nke ahụ nwa nke azụ ụlọ nnu ha elodo ahịa ahụ chetara m ịma onye nke ahụ na-ebu kamera n'obodo a Viki eziokwu ka m gwara gị ka emecha chụ iji eze atapụ m ihe ma ọbalaga n'aha Chineke ọ mana gị n'abalị gị na-adọrị ma adọrị gị ị na-anya gasị m n'abalị ma ya onwe bi a na-agbatara ya n'ọsọ ihure n'abalị ibi m ọgụ na-apụ n'iri onwe ebe nnaje ihure n'abalị ọ mụ na gị ga-egbu m taa egbo gị ya kasị mma ya kasị eleghị na egbugede m oge mgba bịarịra amamaka nna nwụ mme gị na-arịa m ọka wefe mgbe anyị gaba n'ime oya egbula oge shu mụ na kpesịkwana ka a na-ahịa anya na otu na-eme n'ike na n'ọkụ one dịrị amamaka Mama, Mama, God, I missed you. Mama, how am I kapag? Nele kwani ihe m ji onwe m eme. Aga m abụ na ohu na amosu. Mama, asị gara ebe. Nna gara m ịnara nwanne gị ọgwụ. Iwe ka o si arịagara m ọrịa. Ahụ ya na-eresa ọkụ. Ọgwụ obere ihe o. Anyị hie ụra n'abalị. Dọkịta Amos ma nwoke a ma anya ọgwụ. Hai, nna anyị ukwu Amos, ibukwa ndị mgbakịrịsị niile na-abịa anara ọgwụ n'aka ya. Ọ ya nyere m nke a nke ndị bekee. Ọ sị ọnwụcha nka. Ọ nọ dịka awa abụọ. Ya bịara anwụkwasị mara nke awụ dịkwa ma akwụkwọ pọpọ
ma chere ka mgbọrọgwụ dị n'ime ihe ahụ bịa sie esi bịa gbajuoro ya kọp ya bịa ngwa ahụ abịa dị ya mma ọ ebe a ka m si mama itewedi ihe a mere nna werekwa nwayọ jide ihe ọ wete werekwa nwayọ Dọkịta Amos nna anyị ukwu Amos ọ ma anya ọgwụ mba niile na-abịa anara ọgwụ n'aka nwoke a mama Dọkịta Amos nyere gị ihe a nyekwa gị ọgwụ bekee nke ndị bekee si gị na ọ ṅụcha ọgwụ bekee ya ọṅụọ ọgwụ Igbo nne nwanne gị ihe mụra n'abalị ahụ ọkụ na-eme nwanne gị nwoke a ọ dị too much o ya mere o ji esi ngwụcha nke a ya ṅụkwasị ya nke a ka nwanne gị ihe tụra n'abalị ya unu chọrọ inyegburu nwanne m nwoke ọgwụ Igbo na ọgwụ bekee anaghị agakọ ọnụ mama ọ naghị agakọ ka ị ga-etinye ya ọgwụ bekee nyekwa ya ọgwụ Igbo at the same time mama it doesn't work. mana ọ bụ ihe ọ gwara m mama chere ka mgbe nne biko werekwa nwayọ biko jidekwa akwụkwọ ọgwụ ahụ ọfụma biko mama chere ka m bịa Mama, you're good to my brother. I know you're telling. na nka na-ekwu nsọ da mgbakọ ihe nwanne gị nwaanyị bịakwara narahụla m ọgwụ papa ya n'ime amakwa ihe ọ na-eme eme ọ ga-aṅụ nke a o hapụ nke Dọkịta gị Amos nna anyị ukwu Amos nke ahụ nke a na ọgwụ a nke a bụ ka ọ ga-aṅụ nke a nke mma anya ya ịnụ ihe m kwuru mama jidegodi ihe a ma agbanye ya mere m ya aga m ekele gị imere m ya aga m ekene gị imere m ya aga m ekene gị chai imere m ya aga m ekene gị Chukwu okike imere m ya aga m ekene gị Chukwu okike onye ka m fụ Good evening, sir. Cynthia. Good evening, sir. Fine. Hey. Greetings. Na-acha maka. Maka. Oh, Chukwu. Ụmụ okorobịa ji ego eriela ihe ọnwa. Nna anyị. Ka ị mere? Adị m mma nna anyị. Adị m mma. Anyway, mo ejiwa go otu ị mere wụ irepit ajụjụ. Because onye hụrụ gị mara ịmago mma. As you can see, I'm good. Thank you, sir. Thank you, sir. Adị m mma nna anyị. Ele mgbe ị batara? Nna anyị otegokwa mbata. Otechabe. O teela ma o techabe. Kamgbe o jiri bata ịbịa hụ m. Ọ ka isi emezi. Nna anyị ama abịa. Ị ga-agbalị aka ịbịa o. Abịa nna anyị. Ị ga-agbalị. Ke maka akwụkwọ kwanụ egosigo? Mba nna anyị agụsibekwa m. But very soon. Abi? Ama m ị ga-eme. Ebe ị gụchara ya ọrụ dọkịta. Yes. Dọkịta to be. Doctor in the making. Ọ dị egwu. Ị bịazie na okirikiri anyị ọ bụrụzie dọkịta. Dọkịta Amos gụnwa. Dọkịta Cynthia gụnwa. Ihe niile arụ dọkịta. Ọ ihe anyị chọrọ. Ọ nọwụ ihe anyị chọrọ. Ọ ihe ọma. Ọ ihe ọma. Nna nke ka imekwa. Nsogbu adịrọ. Enweghị ihe na-eme. Ebe ka ị na-agakwanụ? Achọrọ m ịga hụ mmadụ. Ọ dịkwa mma. Ọ dị na mma. Ọkwa udo dị. Udo dị nna. Mmiri ọṅụṅụ. Ndị mmadụ eriela ihe. Ndị ji ego eriela ihe ọma. Ọ dịkwa egwu. Nna elebi na-agakwan. Achọrọ m ịga hụ maazị Okoro ahụ na-adịrọ. So asị m ka m ga leta ya ime ọ dara ahụ ya arawa ahụ. So ka m gaa hụ Igbo ọ dị ndụ. Adị ama echi. Ọ ga-adị mkpa ka ị gaa. Ọ ebe m chọrọ ịga nsogbu adịrọ. So nna ya ga-ahụ n'ụlọ Cynthia ngwa nsogbu adị. Emechi ịbịa n'ụlọ o mana ije ọma.
Narabanko. I'm going to talk. Farabanko. If we're going to talk, Narabanko, cook na pepe. Narabanko. Good evening, sir. You're welcome. Thank you. Let us say, Nagaka. Let us start back. A lot of Igbo. At least gas no onye bịara n'otu ọdụ. Ị ga-agbaka dị ma na-anọ ọdụ. Ada onye ọbụla bịara ọbịa ibighị oche nga ụdọ ọdụ eji. Kwuo ihe Igbo bịa, amara ụdị oche a ga-enye gị. Adị nga ibiga ndị ọdọ ọrịa, amara ma ọrịa ga-ọwụkwa disinfectant sickness ngwa. Ele ihe Igbo bịa. Dọk, onwe ọrịa mbụ bịa. Abịara m ịmụ ọrụ. Eso? Ibra amụ ọrụ. Nwede ọrụ Ibru bịa. Ọrụ telọ kọwa ọrụ baba. Ele ọrụ ka ọwụ. Kọsọ ọrụ nọọsụ ada amụ ya ma agụghị agụ. Anyị niile nọ nga anyị gosiri ka ya agụwasị. Wouldn't we? Ọ ihe ọ ga-awụkwanụ. Dọkịta, agụkwanụ m ya na mahadum. Mana ka m bata, manụ na onwe dọkịta ọzọ gara mba ofesi. Gaga mụọ ka esi Gaga gụọ. Amụdị amụ. Agara ya aga. Eji mbairo. Dere certificate. Dere nta. Dere imo. Akwe na aghọta. Register n'isi gị. Sorry. Thank you. Gaga gụọ dọkịta too. So, masị n'obodo nke akwa. Obodo m si. Then I need to come and identify with my fellow doctors. You know? So him kubia. Onwe ha ọrịa mbụ bịa. First of all, ị ga-agba kaadị emume ọrụ 2000. Ịgba kaadị tupu m na-eme ha akwụkwọ na-agwa gị anything. Demegoro 2000 ada agba aka m ihe m kwụrụ $1 mana anaga ngị na naira. Na edesiga m aha ndị patient anyị gaji ileta. Okay. Nke ahụ abụrụ nsogbu. Mana ihe ga-eme n'ụwa. When I come next time, I will get the 2000. Jide nga ugbu a. Mba. Eji hụ ya. Mana m bịawa ụbọchị ọzọ. A ma eji the 2k bịa. Tupu gaa nọrọ ọdụ. She talk them kwere. Ndị nwe heart failure. Obi gọ na ahọrị pegagharị. Asị gị na onwe ihe na-arịa m. Onwe hụ. Ọ na-azụgọ. Doc, ebe ka ị na-akwa ihe a? Ọ tinye ekwentị. Gị ka ị na-akwa ihe a? Akwere m na kego. Ihe nkwere akwere m na ndego. Onye nkwegere ihe okwuru ụka. Ma Doc, we got bed na yin na. Chere. Doc, chere godi ihe na. Ịchọ ikwekwa n'ihe baa n'ime, ime ka isi eme ya ebe a. Ọ wepụta n'iri na-akwa ịga ndị na-agafe agafe na-akwụ. Ị na-akwekwa ihe ọ na-eme anyị sọ ha n'ahụ na baa n'ime. Kwụnye n'ime ka esi akwụ ya mbụ n'ahụ. Ihe m na-akwa mega gị somehow na. Ka esi eme anyị n'ahụ. M chọrọ ikwe mba n'ime ụlọ. Kuna onye na-akwa gị ihe ọwa na-aba n'ime ụlọ. O mere ga-emekwu. Amadi ọha magbukwu ego. Amadi ọha magbukwu ego ihe ọ na-eme ga-eme n'ahụ. Ụwara na-agba ọnụ. Patient m. Ewuli iwe. Ọ gapụrụ m agapụ n'ọnụ. Ọwọ ka m tara enwedị ihe ọwụ ihe awọ ka nkịtị. Ọ gbasara gị? Doc, ma ịchọ ikwekwa na ebe a n'ime na-akwa ịga ihe ya na-akwụ ya nye n'iro na. Doc, ihe na-akwa gị kwega ihe ọ ga-arị anyị ahụ mmanụ. Ọ dọkọ kwegara gị. N'ebe kwanụ. Chere o. Ihe m kwegaga. Nkwega ọnụ ya. Ọ ga-arị ọ n'ahụ mma. Ọkụ gbakwa gị otu gbapụ gị wig ochie n'isi. Ụwara na-agbago.
Ebe ihe mkwekere ga-akwa ngwa eyi mkwega gị ọ ga-arị gị ahụ mma udele gba ọla gị ma nọ te ka kasị mbi ekpekpe ihe ekpegbara ngwa aya ga na zulu ụtọ ga mbakị ya n'ụtụtụ get behind me satans Moto si guzoro ihe na-akwe akwe na adịghị mma n'ahụ. mgbe ọbụla ịgbagachi egwu nwere ka ị ije ote gakwa ihe ọma gị na-eroje gị nkwa akpaka a na-ero gbakọrọkwa ka arịrị achọrọ ụmụ mmụọ chụsara m ga-abụta m na ha arụ famasitika nne m sited Thank you. agala ma ị nwekwara ike ọkụ ike gị na-ekpo ọkụ kpokpokpokpo enwere ụdị ọkụ mana eziokwu lakwa azụ ike ga m testịrị ọ dị so hot ya ị nwere ike ọkụ nwere ike ọkụ enwere ọgwụ a ga-agba gị a na-akpọ m ọkụlalo injection ya a ga-agba gị mana ọ ịkwụgodo ụgwọ consultant amazụta a ga-esi eme nnukwa you're welcome ka m seta peji gị first before gị ebido a ga-emeghere gị peji aha gị unu Cynthia. Cynthia. Cynthia kwado ọkwa Cynthia. Yes. Anụ m na ị gara akwụkwọ obodo. Yes, edegoro m ya. Cynthia onye? Doctor, dey the Cynthia. Edele m Cynthia. Okoro. Yes. Marriage? Single. Ejiri na ozugbo mkpara gị aka nna ahụ ebe niile na-echi single. Magori ndụ ka ọmụọ na? Ọ dị ndụ. More than life. Ote doctor tam, awụdị ordinary tam. Ndị doctor nwere tam ke ha ebe anyị gara amadụ maka ebe ị gara. Elie sex organ ga-eli ihe ọwụ. Sex organ? Okay, ọwụ ya. Ọ bagala sex organ. Doctor. Doc. Kọwara m ka ihe wụ sex. What do you mean by sex organ? Oh, sex organ. Sex organ. Ha boss woti. Tume mcheza ga oti shi sapane. Children. Mona nwa. I said I'm not married. Alube m dike ka m ga-esi muzie ya nwa. Ana amacha. Mama ndiri na lolo di mụrụ nwa. Atata ime ụzọ atata. Unwanted child. Ya gi mo nwa na nwi na-eyi deyi. Enwere tishiri gwuo mmiri. Come ya aka ime ka o mee ihe ya ajisi adapụ. Gị loo ya ka bomb. Lesi anga nna gị. Eme. Childless kwanne? Childless. Thank you, childless. Barren. Barren. Doctor. Barren. I'm not barren. I don't understand. Barren. Wait. Barren. I am not barren. I don't understand. What do you mean by barren? Barren. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.